Hey, ụmụaka nke ama ya. Ụmụaka nke unu wetara ama ya, ụdị ihe aka nna achọ. Ụlọchi ngwa ọlụ. Ụdị ihe aka nna like. Ụlọchi ngwa ọlụ. Hey, ụlọchi passport. I think I'll come across you for the first time. Biko na ene ahụ ga-ahụ na men anyị bịakwa nke adịkwa ka ụmụ skuul anyị ndị go na natụrụ ori ọkụ ọkọkọ okwuluọla na ibe ikwule m okwuluọla mmọnwụ pụta kwulu ihe menumo ga-eme gịnị onye rụgo ụka ọfọ n'anya okwuluọla jidekwa ọfọ dalụo ebe ụfọdụ ga na-agba mbọ ga-ewepụ ndụ gị okwuluọla ebe ụfọdụ na-achọ ka ma mechie ọganiru omenumani n'oyi ma uche Chukwu ga-eme ezi onye ime ọkwa ịgbalụfa agwa fanyeche mmadụ ọfụma tupu ọ sị na ọ dị njọ uche mmadụ erika na omume dị n'iche n'iche omume mmadụ amaka anyị abatacha n'obi onye ọbụla reme ekebachọs ebe ọ na-anyị nwụrụ na ebu nwe a ga-aba were emere na mmadụ bịara gara izu ukwu n'obi eme ọjị ee ndị be anyị na-afọ ka o si adị o nwekwara abọnụ nnụrụ akpọrọ ebe nna akpọkere na abọnụ ọzọ n'ọbakwa jere ma ntị ibe okokoko ibe mee Igbo na anyị bụ mmọnwụ okwuluọla mmemme alụsị gbala obodo mgba ya na mmọnwụ nọ n'ọgbọ akwịma na ụta agụlụ na-achụ ofe kelugo agụ bulu dibịa melu ofe ka ofe nye isi n'ọbịa dibịa gwọla ọzọ ma ọzọ bulu dibịa asịgọghị mụ nwa nkwa ezi Igbo iluli ihe na-ada atibetibe yọcha mana mmọnwụ jere ọgụ alụsị jere ọgụ na-enye m ọnụ ya oye odezuligbo mmemme ọyọ Sanchez, Sanchez, hey, unu mere plan. Obi ọbụla arụchara arụcha wee ti ya glaasị mana obi ahụ na onye arụkwa ụkwali onye ọbụla n'ebe ọbụla dị onye white bịa nọ n'ebe otu ụjọ ihe abụna TV na ọ bụkwa na ebe dibịa don ana m agba n'oge onye bi ozugbo mee ka ọ mara nne ndị be anyị ekelere ma ndị Igbo nnọọ yoo ndị be anyị nnọọ ụbọchị nke taata nwanne nwoke chọrọ m bịa ya na ndị ọyị ya bụ Ugo na-enye nwaọlụ ọha Nwidu na ndị Ezike ihe ala be anyị mụ ndị abụrụ onye Okohia chọrọ dike nwanne Nwobedi anyị niile nọ na Dioha Royal Family odokpọrọ ndị ọyị ya ndị dị iche iche wee bịa ọ kpọkwuru ụmụ ejima wee bịakwa ụmụ ejima egosigokwa anyị ihe ha menwu anyị na-asụ ụlọ nnọọ n'obi a ihe a na-akpọ ebe a bụ N.T.I TV obi eziokwu ebe ga-abịa ịbịa ihe ọbụla anyị na gị ga-eme ga-abụ eziokwu ihe ọbụla anyị ga-agwa gị ga-abụ eziokwu ofu ebe ka m na-atụ asị ebe a na-atụ asị Chineke chi igbu ndị mmadụ onye ọbụla ndị ya nwunye ebu ibu n'ebe ahụ so o sonye nji jekwu ebe ehiri nne ka e wee nwee ike Chineke ele anya ọfụ na ogbube na mmadụ ya agwụ achọrọ ka mere ha ọjị ma gaa ọfọ
ọfa na-agụ n'isi ya n'ụbọchị nke taata bụ na ụkwụ ọma ha zọrọ n'obi ya taata ihe ọma ka ha ga-azọrọ ha ga-azọrọ ihe ọma n'ụtụ ha ga-azọrọ ihe ọma n'ehihie ha ga-azọrọ ihe ọma n'uhuruchi ori n'abalị ihe ọma ka ha ga-azọrọ arụrụ ụra ha ga-etetekwe ọganiru ga-adịrị ịva nke ngụ eji ekobe ezi ngụ ahụ ama mkpanatakwa onye ahụ onye sị na ihe ọma dị mma ihe si ihe ọma kpọkwa ya iru onye sị na ihe ọma adịghị ya mma ụwa ta ụwa ọ na-alụ ụwa ihe ọ ga na-alụ ụwa bụ ụwa ihe isi ike ụwa ihe isi ike mana onye sị na ihe ọma dị mma ihe ọma ga-akpọ ya iru ma ụmụada soro wee bịa ụmụada si n'obi maka na ya ka eji enwe ada obi enweghị okoro obi ihe eji abụ amụọ nwoke amụọ nwaanyị bụ na mmadụ agha amụ ndị mmụọ rebụ na ọmụnwa ihe na mụ na nwa bụ nwoke na nwaanyị wee na-asụrụ ụmụada na-eso anyị soro anyị wee bịa ihe ọma ga-akpọkwa unu iru ihe ọma ga-akpọ unu iru ngwuru ọbụla unu ga-aba ngwuru ahụ ga-eji unu maa atụ nnukwu nwaanyị a ga-eji unu maa atụ nwaanyị kpatara ego na unu kpata ego na onwe ihe ọjọọ ọ bụ a ga-eji unu maa atụ nwaanyị nwere amamihe a ga na-ajụta ese bara uru anyị wee na-asụrụ ụbọchị nke taata dịka unu zọrọ ụkwụ n'ebe a ihe unu zọrọ n'ụkwụ ebe a bụ ihe ọma naanị ihe ọma ka a na-atụ onwe ebere ebe a ọ bụrụ aja akụkọ ka ọ ji anụ ihe ọ ga na-anụ obi ihe ọma anyị nwa bụ ndị nwe ngwuru na-ele ngwuru anya ihe ọma anyị akpa ihu kpọ ụmụ anyị kpọ ezinụlọ anyị kpọ ikwu na ibe anyị ana m atụ na ụkwụ unu zọrọ ebe a ndụ ogologo unu anyị wee jere bupụtara oke mmanya wee ji eme ọnụ ofu onye wee gụọ egwu ihe gabe ihe gabe ele ihe gabe iji emere m ọnụ anyị agbakọcha ya ma ihe ọ wee ji eme ọnụ iro mgbe akụ adọrọ ime onye aha na-eko wuru kokochi ebe niile anyị bụ lokal international nwere ha ya dị eri ebe ihe anyị na-ekwu okwu ya bụ anyị si ụmụnne m abịara ebe a tata ọganiru ya bụ nke unu ọganiru ya bụ nke unu ọganiru ya bụ nke unu biko anaba nụ ndụ unu na onye ndụ ụnụ ahụ n'afọ ọsịrị ụnụ ga-anwụ onye abụghị ga-anwụ na ndụ ụnụ ga-adị na-eje akwụ ya ọsịrị ihe ọma ga-akpụ n'iru ihe asịrị ihe ọma kpokwa onye abụ ilu ụmụ ụnụ ga-abụ ụtara edenye ụnụ n'aka ọ chọrọ ego ya fụ ego ọ chọrọ akụ ya kpata akụ ọ chọrọ ndụ ogologo ga-afụ ndụ ọ chọrọ arụ ike ga-afụ arụ ike ihe a na-eme akụ bụ ọkpụkpa ka a na-akpa akụ na na-eme ya mbute onye jere ka o bute ya ebute na ego obodo ebute mgbe ndị butere ya na iji abịa ibugharị ya ebugharịkwa ya gbara aka mana ọ kpara akụ akpa na-abụ onwe ka akụ si funarị osigbo ụzọ ahụ o si akpa akụ na-achị akụ na-eje na akụ ka a na-akpa akụ akpa ya ka na-asị na ana m ayọ Chukwu ya biko ya mee ka ndị Igbo be anyị bido ịkpa akụ akpa maka na mgbe ndị Igbo na-akpa akụ akpa ka a na-eje bọyị ije bọyị ịtara akụ afụ gbaa mbọ setụrụ ọga na nke ọga gị oduru edu ihe ka mma na ịmara gwara anya afịa a mgbe ahụ ị maara anya afịa ahụ ibidogokwana ịkpa akụ a sị na akụ Igbo ama mfu natana akụ Igbo ama mfu ndị niile na-asị na Igbo ama ndị mma ndị na-aja agbasị ngwa ahịa ndị mmadụ ọkụ ọgba ka a ga-eji zụta unu onye bibiri ihe Igbo na onye mebiri ihe nwanne ya na ebe adịrị ya anyị lasị ihe niile anyị nwụrụ n'iyi o ruo mgbe ihe eji akụ eme efu na ihe eji akụ eme nyere onye mgbacha Chineke ndị niile na-agba ngwa ahịa ndị Igbo ọkụ anyị ama ma Igbo na-eme maọbụ Igbo na-eme maọbụ onye ugwu maọbụ ndị ndịda na-eme anyị sị ndị niile gbara ahịa ndị be anyị ọkụ a sị m ahụ ọkụ jiri egbo ha mgbe niile ha ji enwere ha ya enwenata res a sị nke ọ gazire na nwoke na obi ya tata gazire na nwaanyị gazire ndị ọbụla na-afọ ebe ọbụla isi na-afọ ya na-asị ihe ọma anyị gọrọ ọfa n'ụbọchị nke tata ọ ga-emezu n'isi unu mezuo n'isi unu mezuo n'isi unu mee n'isi ụmụ unu mee n'isi ezinụlọ unu mee n'isi ikwu na ibe mee n'isi ndị ọgụ unu ntụ aka si gị otu agụ ga-esi ere ọ bụkwa oyi n'ọbụ ọfọ ya gazie unu anyị echenji ya nkwụ ga-asa na aka nkwụ nke adịa ka aka nkwụ polikap onye m ngwa na emere ebe o si asị biko onye vidiyo ahụ mechara bịa ka anyị mere ụrọ ha nri ugo demen nke a ka anyị chọrọ iji asụ unu nnọọ ka unu wee na-elegharị anya unu ewere ya na-emetụ ihe n'ọnụ wee na-eche nri ji maka na ka unu zọrọ ụkwụ ebe unu ya eriri ụtara ji wee ya ala ịmụrụ otogo ụfọdụ idebere nri ji ume ara dị ndị mmadụ asụ ya mana anyị nwere distrent ebe a ya na-asụpụta dị nri ji ya bụ anyị chọrọ iji nke a wee mee unu nnọọ urekwana ya n'ụlọ ọbịa gị na ndị gị na ha yiri bịa ọkwa na ihe ọma ka a na-ekwute ekwute ọ bụrụ na anyị ada eme nwanne anyị nke ọma ịma mbịaba kama ekwute maka mesị hapụ nwata oke ya onye ahụ nwere ihe ọma ọ na-eme mana maka ihe anyị na-eme ebe a na ịrịga adịrị ya n'ụzọ pụrụ iche ịfụtara ya na nke a bụ ihe unu ya ka iji were kpọọ ndị oyi bịa kpọrọ kwụzie ma ndị egwu bịa
so maka ịkpọ ndị ọyị na ndị egwu abịa obi aṅụrị karịsịrị m alụ na-adị m akụpe m ahụ onye ji akụpe m akụpe m ịfụ ya na ọhịa bụ n'ihe nchiri n'ọzọ ezọlọ ma onye kwere chi ya ekwere na ya ma na-agwa jee n'anya onye ọbụla na-ediri egwu breadwinner ọ bụ ihe pụtara na-achọ ka otu onye bụrụ breadwinner ka isubi ya na NNATUU isugide ya na N.T.I isuru ya na N.T.I ọgwụsie gbafuo n'ọhịa ka eji eme na nwanne mmadụ nwere ego dịka ha si erifusi ego nwanne m ihe nke aka dị ahụ ọ bụkwa bụrụ ihe nwanne enye gị ka ị na-achọ ịkwụ ụgwọ onye kọrọ ụdị ọjọọ were gote ụdị ego ihe ọ pụtara mma na-agọziri ọjị mgbe niile nwere ya bịakwa echi o ka ụmụ ejima na-amụkwala ya ụmụ ejima ngwa kenere mfa o na-abụghị na ụlọ bụ spika anyị were ebe mba ha gbalịka ịgbakọ ọtụbalụ dị gị ọbịali ịgbachi mmọnwụ ana keze n'ibe anyị emenụ na mmọnwụ ana ịda mmọnwụ etidokokwe mgbe anyị dị na nwata ebe anyị melụ na agbodo anyị mekwuru atụ mma mekwuzi apị mgba ndị eze na eri ihe dị na-aba afụ mmọnwụ n'anya ekwulizi ehi a na-akwadobe ọkanga ụwa ebilibe nwa ama mogalagidi ebilibe nwa mama obodo anụlo na-egwu ịgba n'eke ụtọ golo na-achụ ofe kelugo agụ bụlụ dibịa mele ofe ka ofe nye isi n'ọfịa dibịa gwọrọ ọzọ ma ọzọ bụlụ dibịa onye mụ nwa okwu ezi Igbo ịnụrụ ihe na-ada atibetibe yọcha mana mmọnwụ jelọgụ alụsị jelọgụ na-eye bọnụ ya oye esiri Igbo mmemme ọyọ ịmakwana Igbo mmadụ adaf mmadụ agbata tụtụrụ ịmakwana ego mmadụ adaf mmadụ agbata tụtụrụ aka na-ekwu ọbaba mba aka na-ekwu ọpịba ọkpọ mma afụ n'anya wee kwelụkọta ma afụ n'anya wee kwe iyololo iyo olololo na Chukwu kelegbe kelugo n'egbe na-ezu n'oli udene na-eli n'ọfọ ọnwa egbulu ugo emesi ugo ga-achake owe iyo ụwa bụ onye ọ gazili nwe mba n'ebele na-emelu m ọkụkụ n'ụwa ọkụkụ mụsie nwa ya n'ụwa egbe bulu egbe mụsie nke ya n'ụwa ofe ya rịba n'ụwa ebele nekwa na anụ suru ube na ebe ihe abụọ ihe anyị na-erikịta abụ anụ krokodil agụ iyi ọ na-awa anya chere ọmụ ka ọ na-emere n'isi ebe enu ojikwa ebe na plantain ọtọ na-apụta n'ọkụ ihe anyị na-eri ebe a bụ natural food nri Igbo ekwenụ ka obi anyị jupụtara n'ego ụfọdụ zapara na bụ obi ego udegbe bụla m nso Odogwu Sanchez na-asụkwalụ egwu asụlụ dụnụ mma na anyị kwelụ na-ekwe na ka anyị melụ ngụpụta kasị ụtọ gbawalụ m oji ya bụ ugwu sili ikele nne gbawalụ m oji ọ bụzi yara gada ka anyị ji ejenu gbawalụ m oji njekwuru marụbido gbawalụ m oji ọkwazọ yara gada ka ọ na-azabụ gbawalụ m oji ekwentị na enu ụwa enwe enyi ọma o gbawalụ m oji onye amụma dị ire na amụrụ ya gbawalụ m oji ekwentị na anyị na nkịta ọbịa bụ nwanne gbawalụ m oji anụ ube bụ udene ka anyị na-azabụ gbawalụ m oji ịmanaja ara awọ nkenu gbawalụ m oji izuwafọ igbu udene na ọbụkwa ntụ gbawalụ m oji Odogwu Sanchez ịda mba bịa na-aghachi azụ gbawalụ m oji ọganiru arọ maka onye nkorupụ obi gbawalụ m oji onye ganaga ga-abụ onye ezu ahụ gbawalụ m oji izuwezu egbe ma ụwa n'ụwa enwe nchekwa gbawalụ m oji ekwentị na iji ọnụ egbu ọchụ ịsa gbawalụ m oji abatara ya dịrị abịrị ọdịda oke gbawalụ m oji ọ bụrụ dịka agala ebe ọ galụ gbawalụ m oji onye ube mgbapụta ọkụkọ mbụ ya gbawalụ m oji nọ ahịa si n'ogwu ma aga na doji gbawalụ m oji ebe ọma
Charlie Bokuto, Charlie Well, they will learn no letter, they will need less alone. Emerutu, they will have any daily prayer. Unwebina run on a jaibudu. Toti you no na ibo mili. Ochobabundi jegu jabani aba. Anati bondo jiegu eti mmonwu. Uro rabiko nine dobezi wani. Okunuka yari kapi 5. Naiku walu no baikota na macholo. Ezigbo mmadụ biko nekeni 5GB wa. Anjonu na manguro n'ugbo. Ụmụnne m biko na ama isi echi eze n'ilu. Ụlọra onyinye amara dị n'iche n'iche. Ewelu ndị enyere onyinye izi ozi ọma. Ewelu ndị enyere onyinye ịkụ bọọlụ. Ebe nyere anyị onyinye iti egwu eti. Ekwentị na onyinye amara dị n'iche n'iche ọzọ. Ka anyị nwa mgbu na anya ukwu were nawa. Ibe dị iche dị na iru enwe n'udobo. Atụrụ dara ibi na ọ bụrụ a na-akarị ya. Ijeọma na ọkụkọ ji ga-eyikweza akwa ọcha. Ebe anụ ọbịa ya bụza n'ụlọ ma oluwe. Ikwere kene ịmago ndị na-etu gafa. Ezigbo mmadụ na ebe anyị si bi ụwa dị enu. Ka njụkwa n'unu asị na nchi na-eri aja n'ụwa. Ekwentị na ọdụmodu na-etigbu agụ. Ezigbo agụ m na-etiwe ụgbọ. Ọkwa anyị nwabalụlụ tụpụrụ ọdụm n'ebe obi. Ekwentị ịma na agbọ ga-adị ibe ya mma ọzọ. Nke nọ n'ụlọ si na nke nọ n'iroba achawo. Nyoche ya na ụmụ nwaanyị fa bụ ofunu. Ezigbo mmadụ ọbịa mụ njeweze n'ikpe mmiri. Ekwentị biko na asị na nchi na-eri aja. Ezigbo mmadụ ọdụmodu na-etigbu agụ. Ụmụnne m makwana agụ na-etewe ụgbọ. Ezigbo mmadụ onye dị nwa na-ekene. Kacha kene anyị ilo nọ ya ba n'oge. Pịachala anyị ilo. Ebe anyị si bịa eteka pịachala anyị ilo. Over.